Gọvanọ Anambra Steeti Gọvanọ anyị bụ Ọkankụzi Chukwuma Soludo agwago ụmụ nwaanyị ka ha were mmemme Ọgọst meeting ha na-eme wee buru ụzọ chụọ nta nkwado iji wee na-akụnyezi mkpụrụ dị mma n'ezinụlọ ha dị iche iche ka esi n'ezinụlọ dị iche iche wee wulite obodo anyị. Gọvanọ Soludo kwupụtara nke a oge ọ na-agwa ndị isi otu jikọtara ụmụ nwaanyị ma ndị isi n'ụka Katọlik ma ndị isi n'ụka Anglican ma ndị isi n'ụka Pentikọstal n'ọgbakọ ha nwere ha na nwunye gọvanọ anyị bụ Oriakụ Nonye Soludo na Gọvanọs Lodge dị n'Amawbịa. Daniel Ezigwe wetara anyị akụkọ a. Ọ na-agwa ụmụ nwaanyị ahụ okwu ka Gọvanọ Soludo nọrọ ekọwa na oge ọbụla ndị nne hapụrụ mbọ ha kwesịrị ịgba n'ezinụlọ ha na obodo nakwa ezinụlọ bụ nke na-anachi ya azụ. Ọ nọrọ gwa ha ka ha were ọnọdụ Ọgọst meeting nke ha bidogoro wee hụ na ha tụrụ aro pụrụ iche ịhụ na a hazigharị ọnọdụ ezinụlọ ha nakwa obodo ha ilega anya n'ihe ọjọọ dị iche iche nke na-eme ugbu a. Akarachi steeti anagọrọ wee kọwaa na ọchịchị ya bụ nke na-agbasi mbọ ike ịhụ na a hazigharị ọnọdụ obibi Anambra steeti otu o kwesịrị ma yọọ ndị Anambra ka ha nye ọchịchị ya ọnọdụ nkwado pụrụ iche iji wee hụ na ọ nwetara ihe niile ha bụ n'obi. Ọ nọrọ wee kọwakwa na ọchịchị ya bụ nke gbagoro mbọ ma hụ na akwụsịrị itinye ego n'ihe dị iche iche enweghị isi ma kọwaa na ewerego ego ewetara na ụdị amụma a wee na-arụ ọrụ na-aga n'ihu ugbu a. Ọ nọkwara wee kọwaa na a ga-abagide na ịrụ ezi dị iche iche oge udu mmiri nara site n'Ọka. Abụ Daniel Ezigwe.